ka m na-eti n'obodo igbodo mmanwụ arọchi m dị m ka ọgbagote ego ndị be anyị egwu ejuo m n'ụla egwu etetego m n'ụla si n'ụtụtụ tile egwu m nnabụ egwu amaga ọkwa nne m ya egwu ọrịa na-eze m igbo mma mma ọrịa na-eze m igbo mma mma nke onye chiri nnazelu ndị be anyị nnabiha na-akọwakwala onu egwu m ndị be anyị mụ bụ twista wa mama obele nwa kosebu anya egwu ka m na-etiliti m ọgwụ egwu ka m ji eje obodo egwu arọbele na egwu ihe ọgwalọze m ma na ihe ọgwụ dịko olu oge ndị agwa oge egwu m emene m ma nne mere ndị na-etili oge egwu anyị eje obodo jee nata egwu anyị eje mba nata nwanne mmadụ atụ n'egwu nwere ike na anyị nọ n'ọgba egwu ọgalide nwere igbo bụ na emu na-egwu alụsị ma ọlụ onye na-edu onye ọgalide asị m emekwe nne m ma nne mere ndị na-etili oke egwu m egwu ọgalide nwere igbo bụ dịka ọgalide alụsị ndị kwu na-emu asị m emekwe nne m n'egwu ma nne mere ndị na-etigwe egwu alịwa ma lefọ mmanwụ sarịsaba nwoke nwe alịwa nwanne m nwatibụla ebu na ikolobia egwu ete mụ n'ụla si n'ụtụtụ tile egwu m nnaba egwu bụ natalichi ka ọ bụ arọti m aka na-eme ọgọ dalụ otuto nne mmadụ nke oge eli n'aka ọkwa ya n'ụwa nwoke nwe alịwa ọfụma dịka nwoke nwe fọma nwanne nwoke nwe fọma na-anụzikwa onu egwu anụ nwere obu na-eje lagbu ozi duto gịnị ọbalaka nwagwụ na unibo ọnụ nwagwụ a na-atara ahịhịa ma tata nwoke nwe alịwa ọ bụrụ mmadụ na-eme onwe ya n'ọchị na-emegwe n'enu nwoke nwe alịwa ọ bụrụ mmadụ na-eme onwe ya n'ọchị na-emekwe n'ụwa maka na ha egwu ete bọọlụ n'ụla egwu ete m n'ụla si n'ụtụtụ tile egwu m nnaba egwu ete m n'ụla nsị na nwata tile oge egwu abụrụ abụla era akwala egwu n'aka n'obodo obibe ka na-agwa alịwa ọbụna na-eti egwu ọbụna na-agbari egwu n'ọsọ mgbụlọ ọhịa gbarịla egwu n'obodo nwoke nwe alịwa ọbụna na-agbari egwu n'ọsọ mgbụlọ ọhịa gbarịla egwu n'obodo anyị n'ụwa dịka ọbụna a na-agwụri egwu n'ahụ ọbụna a na-agwụgbu egwu n'ahụ mgbụlọ ọhịa gwugbula egwu n'ahụ mana nnabụ egwu nwe egwe ezi egwe nwoke nwe alịwa nwanne m nnoru n'ụtụtụ nneti egwu m nnoru na-ebe na-agụ akwụkwọ nnetie egwu nne meli ndị wayọvati m a sị na aka ụlọ onye na-azọ ya ibe onye bụ nne n'ụwa nne ka na ya abụkwala iche nne ebe ọ bụ na egwu mara m ka ntibezie egwu maka na nnebe egwu na-etiliti m na ma watarakwa n'anya ibe onye niile bụ egwu Uchenna na-eti egwu trapụ nwanne m ka ọ bụ ịmala Uchenna nwanne m trapụ na-eti egwu nnaba egwu bụ natalichi egwu ka ndị eji obodo jee nata nwoke nwe alịwa nne ka m ji nwa abịa ọgalide tata agbara m ọgalide nwere igbo bụ na emu na-egwu onye mere bọọlụ na egwu enye ma nye mere ndị na-etile egwu nnaba ibe na ayọkwa n'ọgalide
nne nwanyị asamụ ihe mekwana m n'ibe nnọ ọbịa mụ na uche na-ekwu n'ibe isi igbodo mmanwụ egwu eji eji obodo jee nata ọbịa mụ na uche na-ekwu okwu m egwu ala mkpọ nwere obi dịka ala mkpọ wee obele nwanne tụwe stawa ma mee egwugwu nnaba egwu nwetego nwanne m n'ụlọ n'obodo ala mkpọ nwere obi dịka ala mkpọ nwere obi ka m gwago okwu wee bụrụ na na-agbari egwu n'ọsọ mbụrụ onye gbarịla egwu mana nnaba egwu egwu ezi mgbagharị ọkara otimụha ala mgbe nwere obi na-anụzikwa ọnụ egwu wetụta onye mmadụ n'elu ụwa nke oge eli nnakọkwa na igwe li ọnwa ị na-anụ ka mụ na-agwa oke egwu m egwu eji eji obodo jee nata egwu eji eji obodo jee nata ọbịa mụ na uche na-ekwu n'ibe nọ ọkara ọchịmụdị m ka okwudego egwu eze nwanyị daalụ ndị be ya ri mba m bidoro tiwekwe n'egwu ha n'ọbụ tata bụ mbọsị izizi mbịali n'iru ọgalide si ka ntị egwu m maka na nnaba egwu nwa na-echuzi meghe yegwe ọgalide nwere igbo bụ ọgalide yegwe ete m n'ụla si n'ụtụtụ tile egwu m emekwe nne m nnaba ibe na ọkwa n'obodo ga-eti egwu eji eji obodo jee nata egwu eji eje mba nata ọgalide nwere igbo ọgalide alụsị ndị kwu na-ekwu ọgalide nwere igbo bụ ọgalide asị m ya emekwe nne m ya emekwe nne m asị m fụnụ ụba m nzu egwu ọgalide nwere igbo bụ na mgbagbo ogwu wee irụkọ ọlụ dị irụkọ ọlụ dị emede m ma nye mere egwu ọgalide alụsị ndị kwu na-emu alụsị ndị eji obodo dị na-atakwu n'otu nzu egwu egwu ọgalide nwere igbo bụ ọgalide hụ mobele nwanne tụwe stawa ma egwugwu kwunu ba m nzu egwu ọgalide nwere igbo bụ ba nzu egwu kwunu ba m nzu egwu nnabibe na ọkwa n'obodo ọgalide nwere igbo bụ daalụ egwu anyị eji obodo jee nata egwu anyị eji obodo nata ibe mene pọl egwu anya maka ibe dị n'egwu nwere ihe nwere nna ọgalide ọgalide bụ ibe ka nna ya gị ọgalide ka anyị jiri egwu emere mkpa ka anyị nwere egwu ewa mma ka anyị nwere egwu eme ibe dị mma duto gịnị ndị na-eti egwu ndị si ya na ha na-alụ ọzọ ụlọ ha na-agba mkpa otu ọgalide nwere igbo bụ ọgalide ana m ayọ gị ka anyị nwere egwu emekwe dị mkpa ka anyị nwere egwu emekwe ọgalide ọgalide bụla ibu na-emu ndị egwu amamụ emekwe nne m ma nne mere ndị na-etili oke egwu aji eji obodo jee nata egwu aji eji obodo jee nata ọgalide egwu ọgalide nwere igbo bụ ọgalide egwu nnewe ya asamụ igwe alụsị ndị obodo jee nata wedo mụ na uche na-egwu ya egwu wedo mụ na uche na-egwu ya egwu amamụ na-azị egwu amamụ na-azị ma nwa nwere ire mmemme ibe ka na ayọ gị ọgalide nke ọ na-eyi olu na-eme nwanne be anyị nke ọ ya abụghị isi ka n'ụbọrụ ọnụ ka gwọ ọgalide nwere igbo ọgba igwe wapụ obere ọgba igwe bilesi ibe mene egwu aje do egwu na ndeti egwu ai mala anya egwu olu mu na egwu ọgalide obi be ka na yo ge na yo si gi ni ogorogo ndu na risi ka na ka mu na yo kwa ne ge onye de ndo no wa lolila ya kai na yo ne na yo kwa ai si ki na yo ogorogo ndu na risi ka ki ku ego ku sai ko ku sumu na ko ku sendo ya
kaidi kiba enowa ọwa nabi wa na ozi no na eyo egwu kai jobodo egwu amamu nazi nleti egwu ya mo di benno ya de mafu egwu egwu wa mambala welo mo mambala kwani twist wa mama wa mambala kwani mari kingwa gogu egwu eje memo na kai neti onyenna egwu kai di jobodo na onyenna egwu mamu bolu ni benno sina wata tilegwu mo nenna nebeli mebele na egwu maka ni be di na egwu nwere ike kwe ni nne mamu bo mata wetiwe wene egwu woye no boka mu na egwu ibe ka na agwa gi nebeli mebele luto gini ilo di na egwu nwere ike kwe ni nne nna mu lo bolu anoze ndo imana wago sebu na gomo kpajie nganga odogwu na agwu aro wo nna mulumu na abo mana wago sebu na gomo unu kanji meziele nna emekwe nne mu nibe eti okaro timodo mo ko biango obia mu nuti ngu no nu mu nna be egwu wete mu nula nsi na nwata tiloke egwu egwu ide jobudu jana egwu ide jobudu zikani ba bere egwu ga ina olu na ma ndeti egwu mu egwu amamu ennabe egwu kono daliti ni benno agbalu oye ngara agbalu wake wana mu de wana agbalu obo madu na mo we no ti na mekwe nenu agbalu oye saka wana egwu eje memo na kai neti agbalu wanga wana agbalu diko o mobele wana na begwu awago wana mo gelega mama mari be mmezi wanga wa agbalu o ka ngwago okwu n'ezie na ọ bụ na na-agbari egwu n'ọzọ mbụla gbarịla egwu nna bibe na akọwa mana egwu mgbagharị ọkara ọtịmụdị egwu ka ije bụla ekene ka ije ekene onye Starboy kebụlụ mba ego nwammi gwọrọ aka na-eme ọgụ chukwu gozie yi ọtụtụ onye mmadụ oge eli na-akọkwana nna bibe na ya nwanne ichi ọkara ọtịmụ egwu anya dị obodo jenata egwu anya dị obodo jenata egwu nwanne m obi onye na-eli eje ka mma lụọ n'egwu na mama li amala nlekwute n'aka na-agwa gị nwanne m obi kwani twista wa ma mobele nwa nwa gozi egwu anya ejima tole ejima na ndị ata egwu ka mụ ji agwazi ụwa m egwu ekene yi na bibe na gwagwani go na da alu ni bisi ebisi nwete je mo no wo buti na wungo no bro wane mmadụ wungo no o carrot modu mago tego ina dalu nwanne mo bi go gene do mo dalu na mo olu mo na mo eze wa dalu olu no chukwu gozie ibeweli na ebele maka na ibe dị n'egwu nwere ike kwe nne mana anyị bụ na nwata anyị dị na nwata tile egwu obibe ka na agwa gị eze nwanyị anyị bụ obele nwa m nwere ịba mali n'egwu mana ibe dị n'egwu nwere ike kwe nni na ebele na anyị ekpele na-azụlụ na anyị ekpele nne na-azọkwa nne nwe ekpele nne na-azọkwa nne nwe ọkara gbagote ego ọkara gbagote ego nne m olu omu na-egwu n'eti egwu aliwa nwere obu aliwa nwere ibe ọ na
alewa alewa mmadụ kedu okwu mmadụ kedu eze nwanyị nne m agbabila eso ya ọkụ nwoke wa alewa ọfọma chief executive officer CEO Sareza ba egwu eji eje bụ anata aka anyị na-eti ọgwụ egwu ka anyị egwu eji eje bụ anata egwu nwanne m ọsado dịka onye bụchi nwanne m oyi nwoke nwere ebutikwu nwoke nwere ebutikwu nwanne gbalị enwe ọta ndị mụrụ hatakwa akpata onye bụchi nwanne m oyi nwanne otu na-akpụ ozu arụ nwanne otu na-akpụ ozu arụ ibe na-asị a na-enu nwanne adị nwoke nwere ebutikwu dịka nwanne ozu na-akpụ ozu arụ nwanne ozu na-asị ozu arụ ibe na-asị a na-enu nwanne adị nwoke nwere ebutikwu ego na-ana na ma ọ na nwanne ada ana ụnụ gbadegwu anya nwoke nwere ebutikwu ka mgbakọ okwu ụnụ gbadegwu anya na nnabụ egwu ege anyị na-atụrụ ụwa na mgbagwu anyị na-atụrụ ụwa na mgbagwu kwani nnabụ egwu aji ije ebene na-elusi enu na-abara ndị be anyị anyị ejego Benin Republic jee tie egwu n'ata nwoke nwere ebutikwu kwani nnabụ egwu aji ije ebene anyị elugo Benin etiwe egwu anyị etigide ego egwu ọkala mgbe na mbarawa na-egwu ọ bụrụ mụ na-eme nwanne n'ọtị na-eme egwu ọtị na-eme egwu ọkarọtị mụdị m gbagote ego nwoke nwe bụ ọma nwanne biko ngige na-eli m alakpo nwere obu maka na anụ nwere obu na-ejela agwụ ozi anụ nwere obu na-ejela agwụ ozi alakpo nwere obu dembe alakpo nwere obu dembe alakpo nwere obu twista wa mama egwugwu kwani twista wa mama obele nwa gote bụ anya na mmịata obodo eze ejima tole ejima egwu ka ndị echiri ọnụ maọbụ egwu ka m ji edozi obi egwu anyị eji obodo egwu anyị eji anyị na-eti egwu anyị egwu etiri ibe anyị ritiwa eto ọkenwa nwanne ọkenwa agadi mana agadi na-agba mbọ ịmana agadi na-agba mgba na-agba ebili ọkalịa na ebe anyị nwanne ọkenwa agadi ọkpụla egwu na-ebi adị egwu Ana m asọ ọchị na-asa nwanne ejo egwu tili ibe anyị ritiwa eto ọkenwa nwanne ọkenwa agadi ọkpụla egwu na-ebi adị egwu ya sị kudemu jewe debe ka nke nwe egwu anyị eji obodo janata egwu anyị eje mba nata nwoke nwe alịwa nwanne m oyi agbabila nke etu onye ọkụ olilere ike nne mbọ sọza ya nọ n'ikwu onu nwoke nwe alịwa maka nje nwanne biko ka leli ma ọ bụ m odogwu ebele nna ebele ya tata ibe ọdụgburu ndị be anyị na-eze na ọgazigo n'ụwa oke nwe alịwa ndị adịghị obodo nwoke nwe alịwa mmadụ kedu egwu anyị eji obodo egwu anyị eji obodo ọ bụrụ m na-eme nwanne n'ọchị egwu ụra na-eze m igbo mma onye tili na eze gweli anyị ejebe ti egwu agbabila na etu onye ọkụ mgbọsọ ga ya atụ olu ụtọ ọba nwoke nwe bụ ka ngwa gị okwu ọ bụrụ mmadụ na-eme onwe ya n'ọchị na-eme
Yegwe atụ onugbu nwanne atụ onugbu nwanne ka m gwa gị okwu ị na-ebi enu gị na-ekpele maka na ihilo dị n'uwe nke kwenị nne were ige nwenni na-ekpe ekpele maka na ihe dị n'uwe ige nwenni egwe wetimele dị na anụzikwa olu egwu iso na ndị nna m osieli m ike mkpọ gị ngwa gị n'ihe na-esiri m ike ikpegheli m ekpele egwe nwanne m bụ na atụ onugbu ka anyị nwere arụbụ bilenu ka anyị nwere arụbụ bilenu maka gịnị adatụwa n'ike n'ụwa ihe niile nọ nwere nwanne m obi gị na-anụzikwa olu egwu otu ista wa mama obele nwa nwa gozobu ekele egwe egwu ete m n'ụla egwu ete m n'ụla si n'ụtụtụ egwu ete m n'ụla bụ onye nwanne m oyi obibe ka na ya ọnụ n'ebele m ekpele duto gịnị ekpele nna na-atọkwa nwa ya egwu atụwela obu atụ onugbu ọ dị mfa n'alọ ọ bụrụ tata isi mbelive n'ezie na ndị na nwata agwọda n'igbu n'ugwu mgbe ahụ gisi mbelive mana ọ na-apụkebelu nwoke n'ụwa ọ dịka ọmara dị ibe ọ na-eme egwu atụwela obi na-anụzikwa olu egwu egwu etuo m ụla egwu etuo m n'ụla ndị tie egwu atọ diko mmadụ ike dị edo obodo egwu aja edo obodo egwu aja edo obodo onenna dịka agbabilani esuo ya ọkụ agbabilani esuo ya ọkụ egwu m egwu aja eme mmanwụ egwu aja eme mmanwụ egwu aja atụ egwu nwanne mmadụ ike dị egwu eji eme mmanwụ na ka anyị na-eti atụ nwere obi na n'oziwo egwu eji eje mba n'ata akpabila n'ike ọkụwa ma mbala daalụ egwu jara ahụ